Hello ladies and gentlemen, how you guys doing? It's your friend. I'm back again at that USA. How you guys doing today? Guys, I heard one video like that. Guys, so actually me because same akwụkwọ nsọ onye na-nwere wisdom. See your wisdom. Ihe mere ofu onye na-akwụkwọ nsọ ji wee lewe ihe niile asị ayo ihe ọ yọrọ awụrụ amamihe wisdom. O nwere reason for that. Ala agụta dị ala akwụkwọ ọkwa ịghọtago na. So wisdom a dị ezigbo mkpa. Nwatakịrị jere na Zion jejenye ndụ ya to Jesus Christ abatazie na wee gawazie through ọnwụnwa, tribulations na trials na, because mgbe ị nwere ndụ gị to Christ ị ga-enwe no all the temptations and trials and tribulation na, which ị ga-try ka ime overcome all of them, because mmụọ ekewapụrụ n'ime gị ga-like ịbịa fight anyị na ka ọ bịa test ya your faith na. So obezi test your faith. O kwesịrị ịdịla afụ na ka ị na-akọtọzi onye amụma ma ọ wụla akọtọ Church of Christ ma ọ na, ị na-eme like that enwe ka ọ dị na. Ọ wụrụ ihe kwesịrị ime, because Bible says a carnal man cannot understand things of the spirit. Mgbe ị were ndụ gị nye Chineke aka, ị kwesịrị ịma na ekewapụrụ gị from spirit husband, ekewapụrụ gị from the devil. So ị gaghị eme expect ka ha fold aka like this wee na-eche gị. No, na ha ga-abịakwa jeje nwa ha chụpụrụ gị n'ime ga-abịa check ya ma ime gị ma ime arụ gị ọka dị empty. Or really feel better with the Spirit of God, like with prayers. Or get back, duru more of like double of what am I trying to say? A delivering in a Zion ministry. Ela relax ya na ihe adịla. Ihe ga-adị mma ma ọ wụrụ la nge nwa activate ya the thing. Continue with your prayer life at this serious. Ihe abịa dị mma. And ọ wụrụ la during that time you face trials, tribulations and suffering. You endure them because it's just for a moment. After all that, God will bless you through Jesus Christ. You understand? But nkenge wuli nwere patient. Without faith, how can you please God? The children of God are walking by faith, not by sight. So, when you are in Christ, you are a new creation. All things has passed away. Everything about you will become new. But all the mechangi deliverance, la ya di jekuiko, jeje me adultery, jeje na me hookups. They may a lot of things la drama. Then in a check ka Jesus ka God will bless and through Jesus. So na emedu otu anwa. Iju ekwensu iju olu ya niile. Ina aghọta im na-ekwu na. So ọwụrụ le na pass through difficulties or trials or tribulations and suffering. What you're supposed to do is to call the ministry, or you go back there and tell them what you are passing through. Then they will help you to put you through and they pray for you more. And until it stand there strong in Christ. Do you understand? So here with Zion ministry, with Prophet Ebuka olu chukwu chọrọ ka oji olu chukwu chọrọ ka olu by ịzọpụta gị. Chukwu ejili azọpụta gị. So ihe kwesịrị ime na awụ ịdị ike na ekpere mmụọ, gbanarị ekwensu ụlọ ọlụ ya niile ka ihe nwee ike dịrị gị mma, ka ọṅụ gị nwee ike zuo oke. Ma ọ bụrụ na ị mere ya like that, otu ahụ kwa ka ị ga face trials and tribulations, and that got nothing to do with the prophet. So God bless everyone. Like, share, comment your thoughts.
and follow us if you have not followed this page. Remain blessed, guys. Bye bye. I'll see you in my next